Onye kpọrọ chi ya asị kachasị kpọọ onwe ya asị. Ọ gbara chi ya egbe ga-ejisi ya buru. Onye chere chi ya aka mgba, isi na-abụ ya aja aja. Ka anyị jiri asa hie n'anya, maka na ara pụrụ ahịa na ahịa kwa ahụ ngwọta. Ililo gara onye ọ dịka ọ gara be Chukwu. Ụda ara onye isi bụ chi ya nyere ya. Onye kwe, chi ya ekwe. Onye ya na chi ya so n'ije, ụzọ ya anaghị echi echi. Igbo kwenyere na ehi na-enweghị ọdụ na chi ya na-achụrụ ya ijiji. Chikere ugo na-asụ ahụ. Onye chi ya tere ude na-egbuke egbuke. Ụwa gị tụgharịwa adịghị aga ya aga ya. Ọsọ na-achụ gị, ndị mmadụ a na-akwa gị emo. Enye na nsogbu na ọ bụ nwa mgbe nta, mana gbakene mbọ ka anyị hụ na gị na chi gị nwere nkwekọrịta. Ụkwụ kpọrọ ịzaga nyere ya aka n'ije, ma chi nwanza akwụsịghị ịkụrụ ya egwu. Nwanza agaghị akwụsị igwe.